onye bụbu osote onye ndo ndị ka nọ n'ọgụ n'alaka mmebi Anambra steeti n'oge gara aga bụ Honorable Emeka Afọka ekwugo n'ụzọ bi egbe eji wee na-ahazi ntakịrị akụnụba dị na Anambra steeti site n'aka ọchịchị Gọvanọ Chukwuma Soludo bụ nke wetegoro mmepe enweghị oyiri n'ime steeti a. Honorable Afọka mere ka amata nke a n'Awka n'oge ọ na-ekene Gọvanọ Soludo banyere ya bụ nkwanye ugwu nyere ya dịka gọvanọ kacha emebe ọfụma n'ihe gbasara mmepe na ọdịmma ime obodo site n'aka ụlọ akwụkwọ akụkọ Champion Newspaper nke afọ 2023. Onye nta akụkọ anyị bụ Chukwuemeka Modelem kọrọ akụkọ a n'ozuzu oge.